ekele m unu, asị m ka echi ya zelu. Abụ m Chizzy Ani. Ewe ihe gbara ọkpụrụkpụ m chọrọ ịgwa unu ndị Igbo, ọkachasị ndị nọ na mba ụwa dị iche iche, na mba ụwa dum, ndị na-esonye anyị na Kpakpando, ndị na-akwado anyị na Kpakpando TV, na-eso ihe niile nke anyị na-eme. Ọnụ mana ihe anyị na-eme bụ ka ọ ga-esigara ndị Igbo mma nakwa ịkwalite asụsụ omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Ọ ya mere m ji si na mbido afọ a na m ga-ezipụrụ unu ozi a dị oke mkpa. Ọ dị oke mkpa nke ukwuu maka odozi anyị na-ewetagasị n'ihe gbasara ndị dibịa ọgbara ọfụ, ndị dibịa nọ na ọwara nzikọrịta ozi ozuru ụwa, ya bụ nke ama dịka soshal midia, ndị na-emebi afa ndị Igbo, ndị na-emebi omenala ndị Igbo, ndị achịkọta ekwu ọnụ. Ihe anyị na-ekwu bụ na imirikiti ndị ụmụaka ma nwa ntorobịa na ụmụ agbọghọbịa ugbu a jupụtara na soshal midia wee na-anapụ ndị ụwa ego fa, ọkachasị ndị nọ na ụzọ ije. Ihe anyị ji ekwu ihe a maka na ọ na-abụ osu imi osu aya, ya bụ na o metụta ime mmetụ aya. Ebumnobi anyị bụ ịfụnanya ndị Igbo ka ọ ga-esiri ndị Igbo niile mma. Anyị wee na-asị na ị ga-eji ugbu a kpachapụrụ ndị adịgboroja, ndị dibịa anya, zie ha eze tupu gị na onye dibịa ọbụla akpa bịa aka, tupu ibunyebe ya ego gị. Maka na ozi anyị na-eweta na-agba ya mmiri. Mmadụ nọgide o jekwuo n'akụkụ mmiri zaba eze nwanyị, zaba oke afa, dibịa nke a, dibịa nke ọzọ, ya bụ nke a, ya bụ nke ọzọ. Ụfọdụ a na-emere ma ndị mpụ, si ma ndị na-eme mpụ, nke ọbụla ị na-eme gị bịaba. Biko ụmụnne m ndị Igbo, ana m ayọ unu ka abata n'aha afọ unu kpachapụrụ n'onwe na ya. Zierenụ ndị dibịa adịgboroja. Ewere ka o si eme gị, pịa aka ọfụma ka ị mara ndị bụ ezi ya, maka na ndị nnapụ karịrị akarị, ha karịzị. Ọ bịa ka njisi ka njiri oge a wee zitere unu ozi a. Ndị dibịa soshal midia na-anapụ ndị mmadụ ego, na-anapụ ọkachasị ndị nọ n'ụzọ ije ego, ha karịrị akarị ugbu a. Zie elufa maka ọ bụghị oge mmadụ si gị na ya ga-emere gị nke a, mere gị nke ọzọ, etinye isi wee kwere ka ọ ya isi okwu. Gịwa bụ nwa agbọghọbịa, nwa ntorobịa, ji maka na anyị wapụtara wee pịa aka, tie aka n'obi si na anyị ga na-akwalite omenala ụwa niile, wee kwụsị na omenala Igbo ike. Mara na omenala na ndị Igbo bụ ụmụ Chukwu, ndị na-eji eziokwu aga, ndị na-eme ihe dịka ekwesịrị. Iwe eziokwuzie n'ime omenala anyị na-akwalite wee na-eme mpụ dị iche iche. Asị gị na aja na-eri gị. Ọ bụ na adịgboroja dibịa ka ị bụ, wee nọrọ na soshal midia, nọrọ na ịnọgide chịkọta ofe ihe n'akụkụ mmiri, wee yiri uwe ọcha, yiri uwe odo odo, uwe ọbụla ọsọ gị, ikpuru ya, kpuchie isi, si na abụ dibịa eze nwaanyị na eze nke ọzọ. Onye gwara gị? Lee ya, omenala Igbo dị mma nke ukwuu. Ngwa ka m gwazie gị nwanne gị wabụ nọ n'afọ, nọ na mba. O nwee ike ọ bụrụ na ihe ị na-eme na-ejuchaghị ajụjụ ọfụma, ụmụ obere ihe dịgasị iche iche ndị nna nna gị na-eme na-ekpere chi ha, obere ihe ọ ga-efu gị ka ị ga-ekwe ka onye ọbụla, ka ụfọdụ si na ha bụ dibịa bịa nara gị ego. Dịka iji maatụ, o nwee ike ọ bụ sọsọ na ị nwere ike inye ndị bụ unu, ọwụ ụmụnna unu maọbụ onye kachasị tọọ iji na be unu ihe ka o mere gị nri, kpọkwụ ndị ichie na oyi ụwa gị yọọ ya, maọbụ jee na ana obi be unu emekọnatara gị, jee yọọ ha, jee kwe ha nkwa, gụọrụ gị ọfọnọ ebe a kpee ekpere, kpọkwuo ha ma ọ kpọkwuo nna nna gị ha. Ọ bụ ụmụ obere ihe, ọ bụ ya bụ omenala, icheta ndị nna nna gị, icheta na abụ unu, aja na be unu na ihe ndị ọzọ dị iche iche. Ị na-echeta ha, na-emere gị ya, ị na-achụ mfa aja.
ife a na-agara gị nke ọma idebe aka gị ọcha maka na nke ọ bụla ị na-eme ma aka gị adịghị ọcha wepụ ihe dibịa ga-emere gị ọgwọ n'elu gwọ n'ala o wee ka ọ gaghị adị ile mana ewe ka isi mejọọ maọbụ mebie maọbụ na ewe ka isi meji mee ndị iche ga-ebu ụzọ jee yọtuo ihe a niile ji gị o wee ka ọ bụrụ ọjị na mmanya ọjị mmanya ọcha si n'elu mmanya osinachi ọ bụghị mmadụ pụta ọ sịghị na ị ga-eje were ụmụ ihe adịgboroja ebe anyị na-asị na ọ bụ omenala Igbo ịfụ mmadụ adịghị na-azụrụ gị mmanya na-agbara n'olulu mmanya ndị mba ọzọ mmanya aka mere mmanya ndị ọcha gbachara aka mere asị gị na-eji emere gị nke ọzọ mere gị nke ọzọ na-eji agwọrọ gị ọgwụ ikwe anara gị ezigbo ego ndị gboo bụ osinachi Chineke kechara ndị Igbo niile ka ihe niile ha ga-eji fechi ha na be ha ya bụ na ịkpọ ndị nna gị na ndị nne gị na ndị bụ unu ewere ka o si eme gị ha jee yọọ ana obi bụ unu yọọ chi ụwa gị ikwe ha nkwa mee ihe ị kwesịrị ime ihe ha gabara gị nke ọma ma nke kakasị nke icheta nne na nna gị na ndị ichie mbụ unu mesapụrụ ha aka mesara aka ya gabara gị nke ọma ihe njisi ka m kọọrọ unu ugbu a maka na ọ na-ewute m na ụdị ego ndị dibịa soshal midia na-anapụ unu ha jiwa na-aba ọgaranya ụfọdụ enwezi ihe ọzọ ha na-eme abịa pụta na soshal midia na-aba eje na ofu orimiri iri ahụ uwe ọcha na-agbanye koku fanta na ime mmiri na-agbanye mmanya ọtọ biribiri agbalụlụ n'ime mmiri a na-emeghe ma amasị isi na na-emere gị biko zere ndị adịgboroja soshal dibịa ewe ndị dibịa dị mma ahụ ewe ndị dibịa mara mma nke ukwuu ji eziokwu aga ji nwayọọ nwayọọ emefe ha nọ n'ala Igbo na imirikiti ugbu a bụ nwata nọgide ofu nwaanyị nọgide ọ na-ana soshal midia nakọba ndị mmadụ ego na na-atụrụ ya ego ewekwa ihe dị iche na ha nwa na ndị anyị na-asị gị zere ya bụ ndị zetara omenala nke ha ndị bịara abịa ndị ụka ụfọdụ n'ime ha maka na e were ndị dị ọjọọ ka e wekwara ndị ọma ya bụ na ihe m na-agwakarị gị bụ nwafọ Igbo nọ na mba nwafọ Igbo nọ na mba ma ọ bụ na ebere ị nọ na mba ụwa ọbụla ebe ọbụla ị na-ekiri soro Kpakpando TV anyị na-ayọ unu biko zerenụ ndị adịgboroja dibịa anyị na-ayọkwara gị bụ nwa afọ dibịa ọ bụrụ na ịma anyị nke ị na-eme jee mụọ ya amụọ ma ọ bụ je chọọ ọrụ aka dị mma eji na afa Chukwu chi aja ma ọ bụ afa mmụọ dị iche iche wee na-anara ndị mmadụ ego ka m gwa gị nke bụ eziokwu imechaa ife anyị ga-ata afụ ya nke a bụrụ ka akọba ya ma ọ bụ ka ọ n'elu ka ọ na ị ga-ata afụ ya maka na onye ahụ i mere ihe jiri asị wee mere ihe onye kpụkwuo Chukwu wee bee arịrị ịfụ na ị ga-ata afụ ya wee na-asị biko ụmụnne m agbara gị afọ ọ bụghị oge niile agbara gị afọ ịgwọ nke bụ eziokwu bụ ụfọdụ afọ eji ọfọ na-eji nwayọ nwayọ alụ ọrụ ewetu ndidi ma ụfọdụ na-eje alụ ọrụ mpụ na awụ esizie dibịa ka o mere gị ka ọrụ mpụ na awụ gị ka alụ anyị na-achọ ka ọ kwụsị ka alụ ka ijikwara ya wee na-eme alụ ọ gaghị elere gị ife ga-ele gị bụ na ewere nke ị na-eme ijiri eziokwu na-eme ya wee were otu esi eme ya ọ bụrụ na ịma kpọọ ndị bụ unu na-emepụ aka cheta ndị na-enweghị n'obodo na ezinụlọ na agbata obi unu n'ebe isi jee na obi nne gị na obi nna gị ochie jee mere ha aka ihe m ji esi ya ka m mee ya ka anyị bido n'afọ omebe ya bụ ewere ka o si akpa gị ibido n'oge ugbu a chụgba owe ojii tupu chi ejie ọ bụghị abanye na mba afọ gwụba agwụgba emebe gbanụ ọ bụ nkwụ ịkpara kịta ka afọ na-ebido ka ị ga-anya na afọ gwụba ihe m na-ekwu bụ n'ọta abụgbo kịta abụgbo ije n'ebe nna gị ha ebe ha na-ekpere chi ha ana ebe ana obi bụ unu jee mesapụ aka ebe mụta nne gị n'ebe esi mụta nna gị jegasị ebe a ndị ichie na ezinụlọ unu ọ bụrụ na aka dị gị nwanne tupu agbabara gị afọ a ma ebe ị gaghị ga-ebie ndị ọzọ ọ bụrụ na ịkwabeghị ndị be unu ma ọ bụ na-enweghị ichie nne na nna gị ma ọ bụ ndị wugoro na ezinụlọ na-akwabeghị gbasie mbọ ike ka ụmụnne unu nchekwa ha unu kwasịa ha mesịa ụmụ ihe dị iche iche unu kwesịrị ime nyere ndị agbata obi aka na-emesapụ aka na-emesata aka na ezinụlọ obi nna gị
maọbụ n'obi gị ịfụ na ime ya tupu afọ a na-agụ ịfụ ihe dị iche. Eziokwu ka m na-agwa gị, kama ị ga-eji na-eburu ego na-eji ebunye ndị mmadụ. Mana ewe ndị Chukwu n'ala Igbo yere akụ na uche ya enye ha amamihe ha Igbo jiri mkpapụ na mgbọrọgwụ enyekwanụ ndị mmadụ aka n'ụzọ pụrụ iche. Ịfụkwanụ ha wee ike inyere gị aka mee ka ihe ọbụla nke ha mere gị. Maka na ewe ndị ekere ọ bụrụ mkpapụ na mgbọrọgwụ ka ha ji agwọ ọrịa. Ya bụ ewere ndị na-agwọ ọrịa dị iche iche, ewere ndị na-agba awele, mana ha ga-akọwara gị ihe ị ga-eje mee emere gị awele. Ọ bụrụ ịgwọ ọgwụ, ha ga-agwa gị ihe ị ga-eme, agwọ ọrụ gị ọgwụ ahụ ọ na-ele. Ihe m na-ekwu bụ dịka anyị si bido na gboo tupu ndị ọzọ apụtaba kwugbe maka omenala, anyị bụ Kpakpando TV bụ obu ụzọ na-achọ ọdịmma ndị Igbo, na-achọ ka omenala ndị Igbo pụta ihe, na-agbasi ike kwesikwa ike na ọdịnala ndị Igbo dị ile, omenala ndị Igbo dị ile, na ihe ọbụla ndị nna nna anyị ha mere na ọ ya ka ha ji wee chekwaa ala be anyị. Mana ọ bụ ịchọpụta ndị ka ji ya, ọ bụghị ndị nọ na ndị ụfọdụ na-apụta na soshal midia. Ewekwa ndị eziokwu dịka nzekwu na-apụtakwa na soshal midia, mana adịgboroja akarịsịrị. Ọ ka na nwaanyị, ọ dị na nwaanyị, ọ dị na nwoke. Ụmụnne m, biko zerenụ ndị adịgboroja n'afọ a. Ịmara ihe, je sachapụ aka, saa aka gị, mara na iwe onye na ezinụlọ ụnụ onye eziokwu ka nọ na ya, nna ụnụ ka nọ na obodo unu maọbụ na onye ichie ga-eje mere gị sara aka n'obi gị maọbụ na obi nna gị maọbụ na ebe esi nụta nne gị, ya bụ nne gị ochie na ikwu nne gị, ije mere ha ife. Ije na ana bụ unu je mere ha ife, jegozuzo ife a niile, i wee nebezie ya na-emesakwa aka, ị na-eme na-agụkwu ihe ị chọrọ n'afọ a. Ịfụ na aja na Igbo, Chukwu kere Igbo ga-enyere gị aka, Chukwu kere obi gị ga-enyere gị aka. Ejekwa ya otu onye ụwa gị, ọ bụrụ na ewebeghị gị ga-emere ikwe nkwa ụlọ oge ị ga-emere ha emere ha. Ọ bụ na ọkụkọ, efi, ewu, maọbụ nke ọ bụla i were eje efa. Ọ ya ka anyị na-ekwu, ka i bido n'ahịa chụwa ewu ojii tupu ịma na chijie ọ na-afịa ala ịfụ ewu ojii. Ekele m unu niile, ozi a ka m na-ezipụrụ unu, na-ezipụrụ ya ma ndị adịgboroja, ndị asị na ha bụ dibịa, ndị asị na ha bụ eze nwoke, eze nwaanyị nọ na-ejegasị na orimiri dị iche iche, eji mmanya ololo ndị ọcha si na ha na-agba afa, na-amụgasị ihe ife a. Ọ bụ nkapụ ka a na-akapụ unu. Nke a bụ eziokwu ka m na-agwa gị. A na-amasịkwa na ndị ọma adịghị, ndị ọma adị mana ndị ọjọọ karịsịrị. Ya bụ tupu ime nke ị na-eme, jigoro onwe gị, jụọ ka esi eme. Gị na ndị okenye, gị na ndị ichie, gị na ndị ebe unu dị na mma, gị na nna nna ochie unu dị na mma, ma ha nwụrụ anwụ ma ha dị ndụ, jee meghele ihe kwesịrị ime ha. Ndị na-akwabeghị ndị nke ha, jekwanụ ndị nke unu. Ka Chineke, ihe m na-ekpere m bụ Chineke ga-ezitere unu ihe unu ga-eji mee mmemme ndị na-akwabeghị na-akwa nke ọbụla unu na-ayọ Chukwu chikere Igbo, Chukwu okike abịa aja na Igbo, anyanwụ, ndị ichie, nke ọbụla unu na-ayọ. Ama m na n'afọ a na ọ ga-emere unu ya, aka gị dị ọcha, ijide ọfọ, maka na oji ọfọ n'ala. Ya bụ biko jisie na omenala Igbo ike. Omenala Igbo mara mma nke ukwuu, ọ na-eyi udo, ọ na-ebulite. Mana onye ọbụla tinyere isi wee jizire maka ego mbute wee na-eje eme alụ dị iche iche, anapụ ndị mmadụ ego, na-eme mpụ dị iche iche, anapụ ndị nọ n'ụzọ ije ego, si na ha na-agba afa na ọbụ na ha na-agba ọfọ nke ịmakọ na ọ gaghị eli, ị ga-atakwa afụfụ ya. Mana ọ bụrụ na iji eziokwu, ama m na onye ọbụla ji ego eziokwu, dibịa ọbụla ji eziokwu, ọ bụrụ mmiri na ọma nke ọ ga-emere gị ihe ọbụla ị chọrọ, ihe ọbụla isi ya mee. Ọ bụrụ na ọ mara ya, o je chọọ ndị ọzọ kara aka, ha na-abụ esoro wee mee ya, emeere gị ya, ọ dabara gị, ọ dị mma. Mana ihe ọ na-ewute na ụfọdụ ọgbọ ha nara gị ego a, eje debe na ọ na soshal midia ihe a na-achọ ka alat ha kwụọ, ejere ego gị gbuwa mkpa ha, mebe ihe sọrọ ha. Biko ụmụ Igbo, atọla ọmala atọla ofe isi ya n'ọfịa. Ọ bụ na ịbụ dibịa, chọta nke
Osinachi gị nke dị mara ndị be unu jisie ike kwụsie na ya ike na-eme nchọpụta dị iche iche, ọ bụrụ ịkwụrụ ofu ebe ahụ na-eme, maka na ndị nna nna gị mere nchọpụta jiri Osinachi dị n'ala Igbo wee mee nchọpụta ihe niile wee na-adị ile. Mana ụfọdụ anaghị emezi nchọpụta, ụfọdụ nkwụ ọcha adịghịzi, ha jiziri mmanya ololo mmanya na-aba n'anya mmanya ndị ọcha wee na-emezi agba afa dibịa iche na ọ ga-ele. Mana ndị gboo bụ ka ihe na-apụta ha na-eme, ọkwa ha mere nchọpụta chọpụta mmanya nkụ, chọpụta mmanya ngwọ na ihe ndị ọzọ dị iche iche bụ Osinachi ji na-adị ile. Ụfọdụ chọrọ mgbọrọgwụ dị iche iche, akwụkwọ dị iche iche ha ji agwọ ọrịa, mana ndị dibịa ugbu a nọ na soshal midia enweghị nke ha na-eme. Ọ hapụta na ọ n'olumere jiri mmanya ndị ọcha na-agbasịsị n'ime mmiri na-ebu awas na onye mata ka esi asụ Igbo atụ ilu ọwụchie na soshal midia ma emebe babababa asụba ka ndị aba ezitara nke ha ndị ụka ụfọdụ, ọ bụrụkwa ha niile iche na-enwe ihe ọ na-eme. Ana m ayọ gị wig fịa isa n'anya gị ga-agọpụta nwa onwe gị n'ihe ji gị. Ọ bụ ije na abụ unu jeje agbụrụ mara na ewu alụ unu kwesịrị ịkpụ na alụ imetara, ma ọ bụ nke ị na-eme eje chụkwuo alụ mgbe ụmụ ihe ị kwesịrị ime imepụtazie ijiziri ikwe ndị ahụ nkwa jezie merụ ha omenala ha. Ma ewere ka esi mere gị, chetakwa onye mere gị. Dibịa gwọrọ gị ọgwụ ole, chetakwa ya. Ọ bụrụkwa imesịa ewere dibịa kara aka sị ndị dị mma, maka na ya mere na ụfọdụ ji jisi obi ike na-anata ụlọ ego, maka na ọ na-aba gwọsara ụlọ oge unu ga-abịa be ekene, unu ejebe ụlọ ụka jeke mee ekene, na agaghịzi eje kene dibịa ya eme ihe elu na aka gwụọ ya. N'ọkwa na ya na-ewute ihe m na-ekwu bụ onye mara ihe na-esi okwu ya mere ya. Ihe anyị nọ na Kpakpando bụ omenala tọrọ atọ, anyị na-apịa aka, anyị kwesịrị ike tupu ndị ọzọ apụtaba mebe babababa ma ọ bụ jee na-achịkọta mmasị na ihe ndị ọzọ awụnye na soshal midia. Ka Kpakpando bugoro ụzọ, anyị bụ obu ụzọ jee rịọ mara oge anyị bidoro na oyoyo n'ebe niile, ndị ọzọ wee pụta. Ya bụ ihe anyị bịara pụtara n'afọ a bụ ịgwa gị eziokwu, onye amaghị mkpezi ya zitere ya ozi na ohere izite ozi na kọment, gwa anyị ebumnobi gị na uche nke gị. Anyị na-aga na-akpa izite ozi, kọwara anyị ka o si aga, anyị na-akọwa ya kwa mgbe. Mana ihe anyị na-agwa gị nwa afọ Igbo, ka anyị bido okene na kwadebe ndị ji eziokwu aga, kwadonu ha. Ọkwana ya bụ ndị njikide eziokwu, ọ bụrụ na akwado ya ha bidogharịbe aka. Kwadonu Kpakpando TV n'ụzọ ọbụla ka anyị na-agbasara ụlọ ozi, na-egosipụta ụlọ ozi omenala Igbo n'ụzọ pụrụ, na-agbasa ozi na-asụ Igbo yele. Ihe njisi ka mmemme nke a bụ na ozi anyị na-ewetagasị ụfọdụ ọda ejusasị afọ maka ihe anyị na-afụ ndị ụfọdụ ndị Igbo, ụfọdụ ụmụaka, ụmụ nwaanyị na-eme na-aza afa dị iche iche na soshal midia. Ọ na-agba ya mmiri. Ụfọdụ ihe a na-achọ bụ ego mbute, ịgba ụlọ, ịlụ ụlọ elu. Ọ bụ otu a ka ndị nna nna ya si mee. Ndị nna nna ya na-abụ ha lụsị ụlọ dị mma. Ya mere ịgwa gị eziokwu, nke bụ eziokwu bụ na ndị dibịa bụ ha bụ ndị ọgaranya, ndị na-achị na gboo, maka na ha na-eji eziokwu. Ọ na-agba ha gbachaa afa lụchalụ gị ọrụ na gboo, asị gị ọ dị mma ịbịa kene ha. Mere na ụfọdụ n'ime ha were ana dị iche iche. Ndị nna nna m ha mere ya, ha wegasịrị ana n'obodo dị iche iche, maka na ọ na-abụ ewe ya o mechaa ọsị mba ya bịa were ana jiri akọba ugbo, ewere ana na-enekwatala ya ana na-enekwatala akụ dị iche iche. Ụfọdụ ewere ụmụ nwaanyị sị biko na ihe mere n'ọrụ dịka ụfọdụ na dibịa gboo na igwe ụmụ nwaanyị ma wee bụrụ ihe eji ekenesị ha, ma ana dị iche iche na ego dị iche iche na ihe ndị mmadụ iche iche mere ha na-eji abụ ọgaranya. Ọkwa na anụ na ọkọsị na ọ naghị akọ na akpa dibịa, ọ maka na ihe ọma ha na-eme megide a ga-ewerịrị ndị ga-ewetara ya ihe ga-adịrịrị na akpa ha. Ego ada akọ ha, ihe a ga-eji gbo mkpa ada akọ ha. Ha anaghị apụ agụ n'ezigbo dibịa gboo. Ha na-abụ ọgaranya maka na ọrụ aka ha na-apụta ihe, ha na-abụ ihe ha lụchara ndị mmadụ ọrụ, ndị ha ada ekene. Mana ọ na-ewute na ụfọdụ rụchala ụlọ ọrụ ugbu a na anaghị eje enye ndị dibịa ahụ ekene. Ihe mezie kama ị gara ya ekene, ụfọdụ ejezuo ebili, ụfọdụ ejezuo efi, ụfọdụ ejezuo ihe dị iche iche, jee ye nwoke na-amaghị n'ụlọ ụka. Onye meziere gị ya ihe a ya wa agbara aka. Mana ime ya ezigbo dibịa, ịfụ na oge dibịa cheta gị, ị ga-atagide ahụhụ takarịa ka isi taa na mbụ tupu o nyere gị aka ahụ.
oge ahụ ihe ahụ ị na-echọzi ime mee ya na mmaji kwuru mmaji, ọ kaara gị ma onye gị na ya mere ihe na ijiri eziokwu mee ya, dibịa gwọrọ gị ọgwụ jekene ya n'otu o si kwesị. Ọ bụrụ na ịbụ dibịa adịgboroja, eze nwaanyị adịgboroja, eze mmiri na eze nke ọzọ isi na-aza, hapụ ihe ahụ, ihe niile ahụ ọ na-ewuzi, jee chọrọ ọrụ aka ọzọ, ma ọ bụ jee mụọ ọha amụọ, jiri eziokwu na-aga. Ijiri eziokwu na-aga, ego agaghị akọ gị, ihe ọma agaghị akọ gị, mana ijiri aghụghọ na-aga, ị ga-ata afụ. Ị ga-ata afụ ijiri aghụghọ na-akapụ ndị mmadụ ego, ị ga-ata afụ. Biko kwadonụ Kpakpando TV, ebe ọ bụla ịfụ Kpakpando, gwa ha na mba ụwa niile ebe ọ bụla nọ, ya ọbụla sọbskraịbụ, gwakwanụ ndị ọzọ, shie kọment, shie vidiyo ya ka ụwa niile fụ ya. Ọkwa na otu aka a ga-eji nyere ndị ọzọ aka tọpụ ndị ekere agbụ, eji omenala bịara abịa kee agbụ, ebe a ka anyị na-atọpụ ha n'agbụ. Ndị eji aghụghọ n'ụzọ dị iche iche wee na-anapụ ihe, ebe a ka anyị na-atọpụ ha n'agbụ, maka na anyị ji eziokwu aga. A na-agwa gị nke mere eme, anyị ji eziokwu na-agbasa. Ụlọ ọrụ Kpakpando TV bụ ụlọ ọrụ onyonyo nke mbụ na mba ụwa eji asụsụ Igbo agbasa ozi site n'ụtụtụ ruo n'ụtụtụ, wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Chukwu okike gọzie unu. Echefuna izitere anyị ozi kọment, echefuna ịkwado Kpakpando TV n'ụzọ ọbụla ị ga-eji kwado ya ka anyị wee na-aga n'ihu, maka na Kpakpando bụ obu ụzọ. Cheta na abụ m Chizzy Ani, aka ntị a ndọrọ gị, mara ka gị na ndị dibịa adịgboroja si akpa. Dibịa adịgboroja, hapụ ụmụ Igbo ka ha were onwe ha. Ọ bụrụ na ịma ihe ị ga-eme, jee mụọ ọrụ, ma ọ bụ jee chọọ ihe ị ga-eme ka o wee bara. Mana ọ bụrụ na ime ya, ị ga-atakwa afọ. Ọ bụrụ na ọ awụọ ka iji aga ihe, maka ichighị ihe afata na eze abụọ gara ya, wee na-asị na ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị. Abụ m Chizzy Ani, ka ọ dịkwanụ. Ka ọ dịkwanụ.